dị nnọọ mma, ọ dị ezigbo mma. Ehe nna, anụ m na ndị gọọmenti ekwetago na fa ga-alụzi ụzọ waya. Gbawam. Eziokwu. Ka si wee ya ka isi wee ya eziokwu ya ka kwesị ka bịakwute gị ka anyị kpalụ ka mara m kere emel. Nekwa n'anya o. Confirm. Ọ magbuo onwe ya. Ọ ya nụ. Onye ọbụla na-enwe aṅụrị. Ọ maka. Ọ maka maka nwa m nwoke ọ kpaligo ndị gọọmenti rinne maka alụ ụzọ a. Ee, ya bụ alụ ụzọ na-eweta nnọọ nnukwu okwu. Ma etu nwa ọ bụla na ndị gọọmenti alụbago ya bụ ụzọ, nwa m nwoke ga-enwe ezigbo anwụlị. Ahụ ọ ga-enwechasị anwụlị. Ọ ga na-asọzi. Eluigwe n'ụwa ekeela ọfịs. Anyanwụ ụtụtụ awala ekwesị abịala ụwa bi were ọnọdụ Chukwu ajụ. Nwa gị nwoke na-akpagharị na-eyi sọsọ akpa white kwesịrị ịdị na-akwado ndị gọọmenti na-akwado ndị obodo ka arụara anyị ụzọ ka ị na-asị abụgodi akọ nke ahụ ka anyị kọta akọ ọzọ ezinne anyị kọta akọ ọzọ. Na nwa m nwoke na-eyigharị white na-agagharị, ọ na-alụ ndị gọọmenti ịlụ ụzọ, ọ gwalụ ndị gọọmenti alụ n'ụzọ. Ọrụ ya bụ okwu ọ na-ekwu maka ndị gọọmenti na-akpọli fa ka fa ji wee kwadota na fa ga-alụ ya bụ ụzọ. Ke nke ịkpọli nwa m nwoke, mba, biko biko anwakwana ya anwa, anwana ya anwa ọzọ, maka na ama m n'iso na ndị nwa na-agagharị welu nwa m na-akụ asịrị. Anwakwana ya anwa n'iru m o, achọrọ m ya biko. Ọ bụghị maka aka nkụ maka ya wee bịa ezinne. Ọ kakwọla ya mma. Ihe bụ ebumnuche m kịta na ije m bịara siriri gberede mbụ sị ka ndị gọọmenti rụara ya ụzọ fa chọrọ ịrụ. Onye ka mụ nwa na-ekwu ịrapụ akọ gọọmenti ịlụ ụzọ kọba maka nwa m nwoke n'ọlụ onwe oyi white oyiro white, ọ bụrụ white ka ngụ nwa yi, ọrụ white ka mụ nwa na-eyi. Ọnwa gị nwoke etiri m n'ọnọdụ white, adị m mbụ eyibu white mbụ. Ihe nwekwanụ m jikwa na-eyikwanụ white abụkwa na enwekwana ife ọzọ n'ihi na ọ na-adịkwanụ mma si eti bata ụmụ ihe nwaja nwaja ya were na-akpọrọ ụtaba na ọ bụrụkwa na emekwana ife ọzọ o. Ma bụ aka na m iyi white ahụ. Ee, ị ga-arapụ iyi, ị ga-arapụ iyi ka ya bụ nwaja ya ọ na-enye ya ala ịba ya aka. Ee. Ezinne ka isi ekwe otu a. Akọsikwana. Weta ọjị, weta ọjị biko, ị nwere ọjị n'ụlọ. Ke ka m ga-esi weta ọjị ebe ọ bụ na ịtọ na ịkpọli nwa m. Ọrụ ego nwa m weta ka m ga-eji wee gonye ya bụ ọjị. Obere egwuregwu a mụ na gị na-egwu na ya ka ite gị ifesịrị. Ezinne. Tupu gị eme ihe ọbụla n'ụlọ a, gị bịa kọrọ m aka n'ime ụlọ m sị m biko enwetara m ike ịghasa akwa ọnwe gị were akwa akwa eji elu gị eji agbatị gị n'ala ili were bịa nga bịa sachere m. Nwaanyị isi mbụ dụdụrụkwa gị ngwa anụ ọhịa ekwensu eshi ọdọ na Chineke gị ihe njide gị dịta like ị ga-emenụ na mmemenụ ị na-emenụ na gị nwa anwa meta akwa ya aka ọdọ ihe a ga-eme echi na Chineke mmecha. Hey, nnaba wewe ya ndị echiela ime onye kwuru ahịa kwuru Kedu ihe na-eme ebe a? Gịnị na-akwụ? Na gịnị mere? Asị m sa sa gịnị? Asị m sa sa gịnị? Ndụlọte nke Chineke si wee tụtụrụ akwa nsara mmiri wee fụjisi ya oyi ọrụ mmụta ahụ. Ịsara akwa. Nkechi nyere ka ịsọ Nkechi tụrụ. Nkechi tụrụ ka mma. Apịra gị apịa nwa ọkwa iwe egwu udo iwe ọgba nje arụsị atọrọ atọ ya wụ Nkechi tụrụ. So i were aka aka si gị aka ejiri kọlọ kọlọ jiri Chineke nna ya gị lecha akwa onye ị ga-akpasa ka ya wụ akwa nwaanyị m jiri ego m tara ahụhụ kpata na Bahama. Ego m ji ego white ego dị kịrịkịrị ego sa white international lụọ gị were aka si mesara m na uwe ọsara mmiri warụ na-agbago. Nwaanyị tara ahụ ụlọ ịhụla m ebula were eji post ọfịs werala m ka akpọrọ ka ị gara n'ime ọcha gaga gwụla lokachi ya nọ ya ehụtọkwanụ ga-eshigbu gị ị ga-agafe ọkwa gị ikpele n'ikpe lamajugo ọjị ikpele nnọọ ikpe gị ikpele ikpe arụjego m aka ijukwara ihe mere ijukwara ihe mere ele otu ga-esi were ihe sachie nga niile ọ na-anwụ taa ele ihe were sachie mara kwesịrị ihe ụlọ ga-eme ya bịa jụọ m ajụjụ kedu iwe onye riri eri ya gị. Ọ ga-abịa ịjụ gị ajụjụ na iwu Jizọs ka iwu nwaanyị isi mbụ. Iwu nwaanyị isi mkpe. Nwaanyị isi mbụ. Nwaanyị isi mkpe. Emekwara na m taịm gị. Eriri gị. Obi agbawala m. Ada otu okwu na okwuru nga ụda m tupu gị pụta nga. O kwuru unu? Ọ sị na ọ ga-enye m poison. In fact, na ọ sị na poison ahụ atọ n'ime ahịa na ọ nọ n'ime ụlọ nga na ọ ga-enye m na agụ m anwụ. Achọtụkwa m enwu. Otu a mụrụ ugbu a nwere nne ego ego m retara n'ahịa were nnọọ gaga zụrụ poison nye poison enye poison poison onye wụshina shika ọwụ ahụ ya gbu poison onye bere na-emetere m ọwụgo ka gị ka ebere m na-emetere maka otu aka ị nọ n'ime bọtụlụ agbachie gị tụfuo tenkobo nkata ọhịa retere gị lekwa ka ibu n'obi gị ken ahụ na nke ahụ ibu n'obi gị ọhịa retere ihe anụ ọhịa nọ nga retere gị nọkwa nga ehuje gị anya ka sawaiti dị m ọnwụ na ka dị eghe ọnwụ ta ka eshala ndị kama ma anwụ nji nwe bụrụ ngwungwe m laba fatala ala m ịlawara ala afọ ihe gwagịrị m ekwe ihe gwagịrị m ekwe ala ala m lawa lawa lele ọchị. See what you got? Ịhụ ihe kọsịrị ugbu a. Ka Chineke kere mụ na gị na-abụ. Maka Chineke kere mụ na gị na-abụ ihe ọbụla mere nwunye m, ihe ọbụla mere asa m, ihe ọbụla mere oyoyo m, ihe ọbụla mere ude ebube m. Maka Chukwu aga m agbagara gị fim. Agadi m ata gị. Onye m tara my mother. Ọ mma m uwe onye m tara ụta. Ya lecha anya ihe ọ ga-ebutere m. Ya gaga gwụtara m arụsị atara atọ. Nwaanyị eji ego kọlọ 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 wee rụọ. Eh? Ị gaga zụrụ off white. You think you would dress this way to entice me? I have been enticed. Can never accept you anymore. Stupid thing. Baby. Baby. American Negro. Bahama. Bahama Negro. Baby. Baby. Agwa na agụrụ na agụ. Asị gị butere m nri. Nwekwadoro ihe ọrịa na ndụ gị kọtụkọ mgbe ọbụla ị nọ n'ọ gị na-achọ gị ka a notice gị. Did I tell you I was hungry? Oh, agụrụ anọdụ gị ọkwa ya? Agụrụ anọdụ gị, Sir White. Agụrụ a na-agụ m. Na-egbujigoro gị ogu. Ọ ma iri ihe a. Enwe onye ọbụla ga-ebute nri nga. Nwamba. Nwamba. Hey! Oh! Pupu, pupu. Pupu. Daddy, this, are you mad? Hey! Leave this food. Leave this food. My soup! My soup! What did you do? Did you pour away my Bahama food? No, I received Holy Communion in the church. Can't you see? Hey! No problem. No, so you threw away my soup, Abi? Better. That's how we do it. Hey! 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 Come now. Don't stain my white. One for you, one for Don't stain my white. One for you, one Don't stain my white. One for you, one Don't stain my white. One for you. Don't stain my white. You've not seen anything. Wait, wait, wait. What? You just. You. Did you just do what? Bring it up. ga-ama na Sir White batara in town. Oke nwa ka nwa. Gara m ije nje eko. Teme ebu. Teme ebu. Teme. Pardon my lateness. Onye? Pardon my lateness. Gole. Igole. Eh? Isi mo gole. Gole. Akwa puje apuje. Gụna ole ndị puje apuje? Family anyị. Family ole ndị? Di na nwunye anyị. Di na nwunye gị na onye? Puje agaje ebe? Otu a. Gịnị bụ ihe ndị iyi kọsị? Why you doing white? Kamgbe ọkụtụ, kamgbe ekwuru ụlọ okwu ihe na-ese okwu nga akwa white. Akwa uwe ọcha. Eyirile m ya, ka e yiri awụdụ ka ọ ga-awụ gị lee anya gị lepụ. Uwe white ke m wo, gị lee anya gị lepagide, lekwa ngo ha n'ogologo. Ị hụrụ ya? Ị hụrụ ngo ha n'ogologo? Ele nga m chiri mejọ gị ugbu a. Esa white. Mana ịwụ onye ara. Ị ma na ara agbawala gị? Ọmụna me. So ị chọrọ iso m apụ. Gịnị ka ị gba n'ụkwụ ihe? Ele elekwa m ịkpọ m shuu wụsa gị n'ụkwụ ihe a. Gị gbaga sompido, yige red. Onye mmadụ kamgbe m na-agwa gị here, you should maintain the White House rules. You must go white. Everywhere must be white. Ịtala asị. Gị nwa onye dara ugbu a ma gị ma anụ ọjị erie nọ nga. Ọnwụ na abụọ dara ya. Legịnị ihe m yi. Enyi m white, moto na ọcha gịnị? White. Taya ya ọcha gịnị? Black. Ele ihe shu m na-acha? Black. Ọkụ moto ọcha nnu? Red. Ihe m yi n'ụkwụ bụ black. Stockings m kaki red. Ọ na-acha. Ị kaki red. Ị ga-awụ kaki tube. Ma ga tada ki ngụ gba gị kpọm onye oshi. Awụ ya. Will you go back? Mike. Kama m gbabiri nwụọ nga taa. Eh? Mike. Ọkwọnwụgo. Laghachi azụ. Ọkwọnwụgo. Asị m ndị ga-alaghachi azụ ọgụ na ikwikwi gị na Agụ ikwikwi. Ikwikwi nụ gị na ihu bush baby m. Nwamba nwa ologbo. Ngwa laghachi azụ. Daddy. Mmadụ nna ya. Nwoke ọma. Ndị ihe mmadụ nna gị. Di nji elu na Ị ga dị skill akwadogo onye nwe nna gị. Sir White. Susu m. Nwoke na-esote ya na-atọ m. Nwoke na-esote ya na-atọ m. Leta n'anya m zọgo ụzọ. Ọ bụrụ na onye a ga-eso m aga ije. Aga m aga. Mba, no, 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 no. Ị ga-ala na nga unu. Ugo mara mma m. Asampete. Ihe m ji elu na nrọ. Nwaanyị gaje Bahama. Nwaanyị n'ime White House. Ọ dị m n'obi. Ọ bụrụ na ị gaha njem agaghị agaghị aga. Ịwụ onye na-aga ebe asịsị agala aga. Ije na-ekwedo ọgụ ka gị pụta gaa ya aga. Nne m makpụrụ n'ime moto ka anyị lọnja into movement. Ịpụ egbe. Gị bịa m nso. Maintain social distance. White House rules. She's white. She is white from head to toe. Daddy. White. White. Sir White abịa zụọ jeep. Josephine Imaji agide ekwe mba ya ma ya ma Sir White. Onye ọwụ. Ọgada agara ọnụ. Onwechi ike igwe ọkụ. Ọgada awa ọkụ. Ebe unu si agụ m aba jeep ma zụọ ya. Jeep ọma m hụrụ na nrọ. Ama m otu nrọ m na-eme eme m nrọ m eme mana ebe ọwa ọ dịla otu a ekwedo ha mba. Jeep ụlọ kweta ekele zọọla na-abata mbara. Akagbuoro m ya. Akagburu m ya akagbu. Onwe ihe ọrụ ka jeep ga-abata ebe a. Akagbuchichala m ya. Kagbuo ya. Mana onwe ka m soro gharịa. Ha anabata m mgbe akagharịala m. Akagharịala m. Akagharịala m. Ọkpụkpọ nga mkpọkọrọ Chineke ọkụ. Tomatoes ego ole? 15. Gịnị? 15. 15 onye na-ere check n'ebe niile na. Ụmụachi bekee gacha 1000. Onye na-ere tomato arị ọnụ na ịmakwa ahụ ya. Gịnị? Ị chọrọ ịla aja? Mba o. Onye na-ere ya. Comfort. Enyi m. Ke onye na-akpọ Lavunos. Ego ole? Ke 15. 1500. 15. Otigile ego. Otigile ego ọrịa. Azụọla m ya 1500. Ama akwụ 3000. Aga m akwụ 3000. Mba. 3000. In fact, aga m eme 5000. Ebu m ego ka izu ọgwụ bụ ego. Lekwe na ego. Keshere m ya eri ihe. Keshere m ya 5000. Anọja. Ejide ego. 3 4 5 6 6000. Ego. Josephine Imasha. Josephine Imasha. Mrenu. Ana emekwa gị 30. Egodo anyịsha. Ana emekwa gị 30. Egodo anya ahịrị. Ichefuole. Chefuonu. Akwa kakaka. Chefuonu. Kakaka. Chefuonu. Ịgba. Kana. Ewa. Iwu. Abụla m ya. Ama ama Ime onye gwuo. Ime onye gwuo. Ime onye gwuo. Ọnwa onye ga-akụ ihe. Ọnwa onye ga-akụ ihe. Ama akwa gị ahụ. The Sir White. Ele ka ị bịara n'etiti ebe ndị ichie nọ na-eme meeting. Anyị ahụbeghị otu na mbụ. I know. Ịma na asa agwa otu onye hụrụ na awa eke. A na-ekwukwa okwu sị anyị ka ọma mere ọnụ ya agba ụfụfụ. Abụ m ofu onye na nwa ndị Igbo ji eme ọnụ the whole world. And agaghị m anọrọ na mmiri ka ncha baa ụmụnne m anya. O kwere omume. Ịma otu ahụ nọ n'ugbu a, enwebeghị onye n'ime ụnụ gwepụgoro okwu n'obodo a gaa mba ofesi. Ihe ụnụ ka wụ home branch, home base, village asọ ihe a na-akpọ ụnụ ma anyị nọrọ na Bahama. You people are being described as villagers, ya ndị nọ na village na-enwebe ebe ha. And otu o kwesịkwara na ịdị iwu na enwe otu nwa anyị ma ọ bụ nwanne anyị ma ọ bụ nwunye anyị ma ọ bụ enyi anyị zọpụrụ ụkwụ gaa mba ofesi. Ihe anyị kwesịrị iji ele ogene ihe ọma ahụ na-eme na mba ọzọ anyị weta ya n'obodo anyị, ya bụ ihe a na-akpọ embracing civilization. Akụrụ ụlọ, akụrụ ụlọ, that's it. That's it. Akụrụ ụlọ ya kwa eboshi. So mgbe m batara nụ kepu kepu, my uncle here gwara m na gọọmenti chọrọ ịbịa rụrụ anyị ụzọ. Well, that's beautiful. O tegula ha arụ mana ha na-arụ ndị ọzọ m hụgoro ha rụrụ o nwere nke dị mma. Mgbe sị ka m tụtagodo arụ anụ ma ndị ọma m na ọ ga-adị oke because ihe ndị a ihe na-eme na mba ofesi. Biko o nwere ndị ọbụla ha zinyere bịa zie unu maka ọrụ ọma ha chọrọ ịrụ n'obodo a. Achọrọ m otu unu gbakọrọ ngụ after this meeting, take my message back to them. Ọ bụrụ na ha adịghịkwa njikere ipentiri anyị klota niile ka ọ bụrụ white, they should not near this community. White kolota? Yes, tell them Sir White of Africa said so. Sir White of Biafra, I am giving this order. Onowu, I'm sure na ị ga-eburu ozi a ka bugoro ndị gọọmenti. As to be forewarned is to be forearmed. Sir White. Sir White, I think you're running mad. Isi adịrọkwa na onye mma. Ezigbo ara. Sir White, ọ dị ka isi emebigo m. Iwe onye ara. Ezigbo ara. Ele ebe ị hụrụ Korota White? Ele ịchọ ka community awụrụ. Wait a minute. Are you talking to me? Ọmụ ka ị na-agwa okwu otu a. Ọmụ ka ị na-agwa okwu otu a, ị na-ajụ ma wara na-agba m. Na-ajụ m ebe m fụrụ Kolota white. Kolota white. Bịa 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 bịa. N'owu. Enwere m ike ịsọpụrụ gị. Enwere m ike ịsọpụrụ nwanne papa m. Mana ọkwa ịhụrụ nwoke akpụ ogbu ojii. Maka Chineke gị mega emegakwa m okwu otu isi chọọ. M were mkpara na otu ebi nwa gị isi. Nwara na-agba gị ṅụrụ ka anyị. Mụ na gọdọ na the same capillary. Ịmakwa the caliber of somebody in me. Do you know who I am in Bahama? Do you know how people worship me over there? Give the hair now go anyhow. Now listen, all of you. Get me to come out of Onye ọbụla ga-abata n'obodo a bịa ịnụ Kolota ma ọ wụhụ white. Ma ọ wụhụ white. Maka Chineke m were phone kpọrọ ya call na Bahama. Unu niile ga-aga nga forever. Kwado gọọmenti ihe m kwuru. Kwado ha ihe m kwuru. Nonsense. A na-agwa m na eziokwu onye ya ya arịọ Ezigbo ara. Eluigwe na uwe kere ọfịs. Ezigbo ara. Eluigwe n'ụwa ekekwa n'ọfịs. Hey! Ezigbo ara Bahama. Ihe agbagojugo m anya, masị m ajụọ gị eji. Ele ebe nwanne gị nwoke si kpọta onye asọ nwa. O nwere ichi kpọta were nwa lụfuo n'ime ọhịa ka a na-amụ ya. Lekwulu ihe ọ na-ekwu. Onye ahụ ga Kolota chaga white m. Kolota white. Kemgbe nwoke masị obodo oyibo wee bata obodo a. Ile anyị frat na echiche ya na-akụzi gị zigzag. Achọpụtara m n'isi mmebi ara na-ajụzi onye. Chere. Ekwuchabeghị m. Ma ara na-agba ọnụ ma zigzag na-agba ọnụ n'echiche. Now listen. The reason I came back is because achọrọ m ka m kwuo ya ka ọ dị onye ọbụla clear, ka ọ daa ụnụ chara chara na ntị. Geenụ ntị gezie na ọfụma. Ọkwa ịhụrụ okwu a m gwara m ugbu a. Kụnụ wụrụ ta m siri kwuo okwu a. So unu ziere m gọọmenti. Na ọ bụrụ na ha adịghị ready, itere anyị Kolota na ya na-acha white. Echi esiri mee ya na Bahama. Ebe m siri bata. Ma ọ bụrụ na agaghị eme ya otu ahụ, if I see any of them, mfu a commissioner of road or even the president himself, I am going to sue him to court and he will never stand my anger. He can never stand my anger. Quote, in fact, ọ bụrụ na adịghị ready to take my orders. Ọ kweghị meeting now. What's happening now? All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.